Miss Anna TV. Ndewonụ. Onye ka nke na onye na-akụ, onye na-abata? Nnọọ, ndị enyi m. Ihe anyị ga-amụta bụ aha ihe ndị dị n'ụlọ akwụkwọ. Aha ihe ndị dị n'ụlọ akwụkwọ. Today we'll be learning names of things found in school. Aha ihe ndị dị n'ụlọ akwụkwọ. Aha ihe ndị dị n'ụlọ akwụkwọ. Ndewo. Akwụkwọ, akwụkwọ. Ngwa, kwuo ya. Akwụkwọ, book. Mkpịsị odee, mkpịsị odee, pen, pencil or marker. Mkpịsị odee. Nchicha, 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 eraser. Nchicha. Bọọdụ ọcha, bọọdụ ọcha, whiteboard. Bọọdụ ọcha. Nzu odee, nzu odee, chalk. Nzu odee. Oche, oche. Ngwa, kwuo ya. Oche, chair. Mgbịrịgba, mgbịrịgba, bell. Mgbịrịgba. Akpa akwụkwọ, akpa akwụkwọ, school bag. Akpa akwụkwọ. Elekere, elekere, wall clock. Elekere. Igbe nri ehihie, igbe nri ehihie, lunch box. Igbe nri ehihie, igbe nri ehihie. Ụgbọala ụlọ akwụkwọ, ụgbọala ụlọ akwụkwọ, school bus. Ụgbọala ụlọ akwụkwọ. Ndewo, ndị enyi m, ndị zuru ka eme. Eo, unu emeela. Ngwanụ, ka anyị mụgharịa ya ọzọ. Akwụkwọ, akwụkwọ. Mkpịsị odee, mkpịsị odee. Nchicha, nchicha, nchicha. Bọọdụ ọcha, bọọdụ ọcha. Nzu odee, nzu odee, nzu odee. Oche. Ngwa, kwuo ya. Oche. Ndewo. Nke a bụ gịnị? Mgbịrịgba. Can you repeat? Mgbịrịgba. Akpa akwụkwọ, akpa akwụkwọ. Elekere, elekere. Akpa nri ehihie, akpa nri ehihie. Ụgbọala ụlọ akwụkwọ. Ụgbọ ala ụlọ akwụkwọ. Ndewo ndị enyi m eo unu emeela nke ọma nke ọma. Ngwa n'ebe a ka anyị ga-akwụsị ka ọ dịkwanụ mgbe ọzọ.